miro miro prano monya wero mo anu wi mo werendo prano ma ndu bi nyoto ewo anwu bi ha re kom Dada wana mawo. onye na-egbugu Dada wana mawo. Chitru awuno Dada ana magara onwe m ebe m gara ịzụta ihe o. Ụmụ okorobịa atọ nọ isi ngwa. A na-eme m si ekwe m aza. ha na-eme gị so Atụtụrụ ya kọm ihe. M si ya na mma gị kpọta dede na dede m onye ike. Asị m ga-apụta gị na onwe dị ihe ị ga-eme. isi ha akọ gị ihe na n'ikpekpụrụ aha m gwa ha na ọmụ nwunye ha akọ gị ihe Asị na mkpọ ọgwụ onwe dị ihe ị ga-eme onwe dị ihe ị ga-eme ha na mkpọ gị na gị bịawa. ịgwakwa ha na mgbe ọta apịapịa ịgwakwa ha na mgbe olumba Otu na-esi okwu ka a gwara m ha gwa asị na brọda m onye ike. Asị pụọ gị. ịgwakwa ha tabịa n'ala ntụtụ ihe akụ esi lokal gọọmenti niile na ọmụnwawo tụrụ ọgbajie agwụla ha taa maka Chineke onye akụrụ gị ihe ma meri dị ekpe ụtara taa ya kpọ m onye baskat kwesị akụrụ ha gị ihe bịa ngwa ọ gara ha taa onye bụrụ ha taa ha abụrụ nwa ọhụrụ dị ka kọọ gị ihe n'ezinu m eyele ha Aku nak agak. ele ndị Onye. ụmụnna Onye ka ewo tse. asị m otu dị jeso apụtara m na-elogo ebe anyị shivlọ krozari nwunye m nwaanyị akwụsị m so na-adị ndị ọwụ ọsọsọsọ na ụnụ bara na ya mba n'ihe ọjọọ mere ọnụ m sị ya ji m ndị ọma aga kelee ha na agbalịala ha onye m sị m bịa m kele ọnụ ka ụnụ nwa aka m nwa na-ede n'ihe agwụla nga So one day you walk in now. But the boss man for them boss downgrade them walk or out. My boys are my 3 tell you better. E bia sie ke bia le complain. Ki tie mi fe. akwụhụ na n'ihe akwụhụ ihe m na-agwagwụ mgbe ọbụla Dede chiri. Ọkwa isi na ịbịa nga ị ga-afụ ha ka olugbo. Na ị ga-amị ha ka ọsọ. Iburu ihe soro m. Ohi kwuru. mmike Biange. onye isi ọwụlụkwa ihe m kwuru ihe m sị saa asị m so na wụ na mbịarute nga na aga m eti gị ọnụ n'ekpere gwanna anyị dị nsọ ya nyere ọ n'aka na nwunye m n'ụwa ọgbanje na-enye nsogbu otu ị hụrụ ihe emeghị n'ụwa ọgbanje ọgbada aka Come here. Come here. onye ya ji ibi ihe mere ngwa alaikudme hei Chineke ihere ga-emegbucha na m dede ịgara ngwa n'olu ka a na-enwe gị n'olu ga na-eme eri si chọrọ ịga afụ ha ka olugbo ị ga-ame ha ka ọsụ ị ga-eme eke ngịrị ka ị mere mba ị gara ngwa ngịrị ka ị mere ị na-asị ha ototiri ije esu na ibere ikele ha na ị ga-eti ha n'ekpere ị ga-eme eke ihere emegbucha ọwụrụkwana gị iledị ụmụ okorobịa wa anya n'ezinu otu na-ekwu ụkọda ha ṅụde m fụọ m ka m ga-afụrụ olugbo fụọ m ka eri mmiri ote mblaka baa m ote bajisa m oyi m laa n'izi ọrịa ite ya na m gara agba ọtọ mgbe ị chekara ha ọkpa ịmadụ mgbe ị na-agị dede mgbe ị fuli gị elu ọkwa gwara m agwa ha gwara m gị sị asị m kpọta gị na ha sị m kpọta gị nwere ihe ị ga-eme ekwuru m ya ekwu ya efuwa bụrụ na-agba na-aga na-afụli elu igere ngwa chọrọ iti ha n'ekpere chọrọ ibere ha aba chọrọ ịsa ha Hail Mary full of grace ọhịa ị chọrọ ịga ngwa gị ime ya wụrụ gị gidebe ihe mmemme lekwuru ụmụ okorobịa wa anya n'anya ndị awụghị mmanụ ndị were were ọkụ sigota ekpe obi ha erele wụrụ ọkụ mmụọ gị sị m ga-aga ekwesị na Chineke nwere mmekọ ọmụtụ na-aga ụgbọ ụmụazị wa were m were mmejisa m oyi gị sị m mmiri gara aga ịgba ọkụkọ na-enweghị isi n'ọdụ dede n'olu ka a na-ewe gị n'olu ogo na nwe gị ewe gị n'isi ọkpụ ewe gị n'isi ọkpụ mgbe ị na-achịrị ha ọkpọ ịhụrụ denja ịhụrụ ọnụ agụ ga na-achịrị ha ọkpọ chere broda m ebere m emetechana m gị
asakịrị gị sọọchị mgbe asị gị sepụrụ ala mgbe asị gị fete dị said likwilikwi ihe ị na-atachi eze mba gwakwa m ihe ọdọ gwakwa m ihe ọdọ m gere na-afụli elu na-eme ụmụazị ibe ma adị m abalị ime ha dịdị nwa itoro eto ọkwa gị rụziri ebe ahụ tọ n'onye gara blokroji ndị mbọ kọrọ ihe ọkwa agụ ka nga akụrụ nwa ebe dị ngwa ejikwa ha nga kọrọ ihe na-akọ akọ ejikwa ha nga kwa ube ịbịara nga anọ na-akọfere iri ichiri were ndụ m tige na dangerous ịhụnanya ndụ Chineke kere kekwe ihe ọma mgburu ndụ m ga-achige n'ọnụ aga na mbere ịgba ọtụtọ mgbe ị chegara ha ọkpa mmadụ ị na-azụ ọkpụ ziga na ọkpụ sitere onwe gị nsogbu bịa ịbajilaga m n'ime ọnwa m ga na ga alụ ọgụ nle lamọn aga ihe ha ka aga anọ relesi gị otu ela ndụ ha n'iyi akpọgide ha onwe ha ọkụ site n'ụwa kpọrọ onwe ha ọkụ kpọọ gị n'ọkụ mmụọ gị sị m bịa m ga-aba ha ọgụ ana aba ha ọgụ mụ na ha ọwụ ihe m jiri gba onwe m ogige gba ọbara Kraịst ejiri m ọkụ mmụọ gba onwe m oge ndị ka abụrụla ọkụ mmụọ ihe m wụ nwa mmeri ị na-atagasị eze ị na-alụkwa ọgụ nkata rikwe ego rie ego nonsenses ibere ewetara m ọnụ maka Chineke atụ ụmụazị wa mege taa kwuo ofe nchọm ihe m na-eme ha ngwa ata ha kelewe Chineke na anọ m n'ime mmụọ atụ eweziga ekpere anyị mege eweziga na anyị nọ fasting and prayers maka Chineke ihe m na-eme ụmụazị ahụ taa hapụkwa ime mmega ngwa ọkwa play otu o shiri m n'obi ọ na ngara olele ya mmụọ Chineke agbala ma masị melalo melodam nwere onwe m melodam welala onwe m ma jikalala onwe m eweziga na nwa ime oji ekpere na-abụ ọma jikalala onwe m ote taa ụmụazị a na-eri m ga-aka m ga-eriri afọ ahụ. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you there will be no us. I and Sister Mangi, we put hands together to say thank you very much, and we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs, you can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Ganime YouTube, type Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Friday, we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud. We'll keep making you happy. We'll keep making you feel at home. Thank you very much, and God bless you. Bye-bye.